gị na oleba na-eme okwu ọra etodi ọra akwụ ofe akwụ ofe onugbu ofe nye na anụ a Osenabo. Etora. ọ bụrụ na ịnụ n'ọdị ya ọbụla mgbe ekweta na o nwere mgbe nyegidere ndị oke ibulu di na dis community igwe kpọọ m si n'okenye m ụwa husband giver ya mgbe n'ọlụchukwu ka a na-alụ kedu ya anụ di 360 yeah ị nwere husband already ịma bugi ejila ya fie dị mma ọya nke ka ịbụ obogo na onwe enyi nwaanyị community o break it up don't worry ị ga-adịrị m ego ị ga-adịrị m ego All that one at one they walk. The folk gather around. oke ebe mbi ya nwunye m Osenabo. Ife afọ n'anya. God have mercy upon us. Vision. Nancy more like ka ị na-eme ebe a mụ aka ebe si ka ị nọ n'okwu ọra eme agụma gị ọlụma gị agụma gị ọlụma gị chelụkwa onobikọ nwa gị ka ọ n'afọ ka ebe ma gị ị na-abịa amụ ọlụ nzu na ọnọdụ onye anyị ife kere onwe ya onye ala bụrụ mkpụrụ ala ọna o nwere onye ala na n'ugbe na bụ niile mana nkwọ bụrụ onwe onye ala mkpụrụ ala ọna anụnwa under this rain kịta kamiri na-agbacha naanị na ebe onye anọ gị na oleba na-eme okwu ọra etodi ọra akwụ ofe onugbu ofe nye na anụ a agụma gị menyere agụ ka magbu gị taa ya bụrụ ụzọ ebe a kịta megbu onye afa magbuo gị ịbụrụ onye a oke ya bịa nwoke ị na-acharịkwa anya ka onye arụ na-adịghọ gee m ntị ono akaụntụ n'afọ na gị na next time ka ọ nọ ebe a ịkpọsi ebe a ka ogiri na-agụrụ ya etu odi oso si na mgosi ọlụ abụọ gị ka mgbada aka na agwọ gị egenu ọgbọkwa ịgbajiri afọ n'afọ ebe ebe a sị na ị na-emeze nwaanyị m na-egbukwa gị n'aka nekwa ya n'aka m nekwa ya ọkwa man of God full grown man of God who are you to nwa gị nkwụchalụ gị ntie gị who are you ntie gị ọ bụ ka mgbu onye a ọ bụ ka ngori onye a ọ dị ka onwe pọwa mana edition na mba mụ na ya bakịta na ya akụnya mụ na akụcha ọ dị serious jewe ka m kọsọtụ ya husband ka m jee chọọchị Is your brother? Go for beat. This evening you will die. Is your brother? Go for beat.